Ndewono ndị ọma na-ege m ntị, wonderful listeners. Ka anyị mụọ ka esi agụ abịdị Igbo. Come, let's learn how to read Igbo alphabets. Can we? Okay, let's go. A, B, C, D, E. F, G, B, G, W. Again. A, B, C, D, E. F, G, B, G, W. H, I, J, K. B, Q, L, M, N. H, I, J, K. B, Q, L, M, N. I, J, K. B, Q, L, M, N. O. T, R, C, T. U, V, W, Z. O. T, R, C, T. U, V, W, Z. Anyị agụchago ya, gị bụ onye ọma na-ege m ntị. Ọkwa o kwere mmụta. Continue learning it till you get there, okay? It's that easy. So keep learning. Practice makes perfect. So see you in my next video. Please subscribe, like, and share. Que mesiano. Bye.